Ọnụ akụrụgon n'ebe a na-edozigharị ma na-akwalite ewumewu alaka omebe iwu Anambra steeti. Kọmishọna na-ahụ maka ewumewu na steeti a bụ Honorable Poli Onyeka n'oge ọ gara leta etu ọrụ si aga n'ebe ahụ kọwara ọrụ ahụ dịka nnukwu ọgbadike azọpụrụ n'iwulite ọrụ mmepe dịgasị iche iche n'ime steeti a. Emmanuel Chigbata bụ onye na-akọrọ ihe na-eme n'alaka omebe iwu kọrọ akụkọ a n'uju. Dịka ya bụ kọmishọna siri kọwaa na ebumnobi ya bụ ọrụ bụ n'iji kwanyite ebe ndị omebe iwu na-anọ emepụta iwu maka ọdịmma ndị Anambra. Ọ kelere akanachi steeti a bụ gọvanọ Chukwuma Soludo maka ịfụ na ya bụ ọrụ pụtara ihe ma kọwaa ihe iche aka mgba nke gburugburu agaghị abụzi nke ga-enweta ndị na-eme iwu na steeti a. O kwuru na amụma nke a bụ nke mbụ bụ ebumnobi nke akanachi steeti a nwere n'ebe ụlọ omeiwu na steeti a dị ma kọwaa na amụma nke abụọ ga-abịa nwa mgbe nta. Ya bụ kọmishọna mechakwara wee jee njem nleta nyegara okwupụta okwu nke ụlọ omeiwu na steeti a bụ Right Honorable Somto Chukwudeze ma kelee ya ma tụkwee ya n'ọrụ ọ na-arụ ya na ịfụ na ọnọdụ gbasara omebe iwu na steeti a bụ ọ nebara anya nke ọma. N'akụkụ ya onye bụ acting clerk nke ụlọ omebe iwu na steeti a bụ Maazị Okechukwu Nwobi toro akanachi steeti a maka ịgbanwe ọnọdụ ụlọ obibi iwu na steeti a ma kọwaa ya bụ ụlọ dịka ihe nkiri ebe ndị omebe iwu ga-anọ wee na-atụpụta iwu nke ga-abara ndị Anambra uru. Kọmishọna nyefeziri ya bụ ụlọ ahụ nye ndị omebe iwu na steeti a site n'onye ji ọkwa clerk nke ya bụ ụlọ omeiwu site n'ụlọ omeiwu na steeti a. Abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.